ọ ya bụ mfụ ndị nụtara na ndị batara good family ana m adụ happy ndị nụtara ezigbo nwaanyị ana m adụ happy maka gịnị amụtakwuru m ofu nwunye m bụ onye ọcha mana ụwa ọzọ mma abịa ọ bụla ma ya abịa ka m fụ onye dọka ya ana m ekwu na-ekwusi ike ụwa ọzọ mma abịa ọ bụla ma eme iti ihe ka m fụ onye dọka ya mbarụ a na-akọkwa ọnụ abacha mba aka ụzọ gbaa ụdị ṅụọ sịga mụ aka ụzọ gbapụọ ịchakwechiri ya kpa m anyị ghọtara onwe anyị ọfụma. We are now 24 years together. Nwunye m 2000 ka m nụrụ ya 2020 ka m nụrụ nwunye m onye mụ na-amarụ 2000 mụ na-ama 2021 2020 ka mma 2020 ka m gbara akwụkwọ oge COVID-19 mana ekwu etufu na-ekwuzi nwunye m enyeghị m akwụkwọ mana mụ na-abido mara na oge nọ Greece mụ na-amarụ before Adam Greece ka m si ba ewepụta ebe m ebi na onye ọcha n'ụwa niile that is last nche na ndụ na mma na onye ọcha that is my ife m adụghọ na ọdọ my gender mana mbata obodo a amagwakwa ụmụ nwaanyị banyị na-amụta ife anyị bata obodo a oge anyị na-ele CD ego dị na CD oge aka ịnweta 5,000 and 7,000 a month mgbe na-ayị ndị ojii onye ojii ọbụla m na-ayị every day ọ na-complain mama ya na-ayị ahụ m na-akwọrọ m ụgwọ ụlọ ife na-emekwa ọ na-emekwa m na-emekwa o nwere kakwa nweta ego mana mbịa mee ya nsị mba this game m na-agba ụzọ na ọdụ mba ndị ọcha ka anyị bụ onye ọcha izu nweta onye ọcha izu ịbara mụ na Jeff for coffee anyị nwe appointment Jeff for coffee ọkwụgwọ nke m nsị ọgịnị na-eme ife a nsị what is this ime megbara efe expense atọ n'ụwa niile nwetakwa onye ọcha ọzọkwa ọ bụ the same thing nsị ohookwa nsị etu aka ụwa dị ebe a etu aka mechasị ebi ndụva wee gaba wee miti onye be m mụ na wee dụba mma nsetụzie na maka ya ọ bịa bụ m oge afọ odozie ebe mee everything si na onye a dị special uche ndị n'ime ya emegide nweta nsị na Greece pụọ na Holland nchekwa nya ofis bụ bekọta na Holland n'oge afọ mechakwa eyi nata mechakwa na-abịa na-ana mụ na sị na-eme ya etu a na-eme ya mechakwa bịakwa Holland ndị help n'ife ndị eme ka ndebe ya etu afọ mechakwa ụkwụ kpọọ mụ ndị makpụ ụlọ akwụkwọ nye na fe short onye ka maka uche tupu m eji ịmụta ife na-akọwa so mụ na wee nọbadị mechazie 2020 njezie mụ na-agbazi akwụkwọ maka parents esizi mba this is enough nwa m marụ sinsi mgbazi akwụkwọ na ahịa ka anyị na-eme nọ parents ya akwụkwọ wee gbazie akwụkwọ ọ bụzie ka m sizie na m anọ na nwaanyị mgbazie akwụkwọ mụ na biri n'udo ọ na-edozi ka ife onye a kwuru kịta bụchọsị ya oge taa ofe chọrọ ịbụ ụmụ nwaanyị be anyị nwoke gị na anyị maka Chukwu usoro bụrụ nwaanyị mma anụ di anyị na-azọ m azọ maka onye mụ na anyị nwaanyị kịta ija nke eji nwoke kịta enyi nwoke nọcha kịta be ya onye be ya ego si ya mba na ịchọghị ego afọ oge ka iwe oge transport ka iwe naba ndị idiri ego afọ mana a na-eplay game nwoke afọ onye ga-ego narị obere ego were ego transport na ịnabana agụụ ya agụụ na skuul ebe nọ ma ebe nọ just na ya ị na-eplay game the man ife anyị na-eme etu a onye gị ife isi mba na ịchọghọ ọ na-eme ife a na ịchọghọ nwoke afọ ka ịfụ mka Chukwu uche ya dị ebe ị nọ very very well uche ya adụ ebe ị nọ ọzọ onye ya gwaba gị okwu ọ na-achọghị 2-4 maka ọ pụọ na-agba ibe ya na nwa nweta na nwa adụ special na nwa ahụ eme ka Nkechi ma Ifeọma ọma na nwa nke adụ special nwaanyị bata be di ijide di ya ifi na bottle very simple like otu a nwanne nwaanyị kwuru chini kwuru okwu the very good with a man nwoke ya sọkọ mbụ anyị bụ nwoke dị very loose anyị dị nwoke dị very loose we are believing a woman too much nwaanyị dị very good to you nwaanyị dị good to you play a game very well anyị na-asọkọ mbụ ozugbo nwaanyị dozi very good family nwoke adụ happy with you etu nọ kịta ebe a kịta na Holland o nwere ike m pụọ kịta ejewara m onye be m na ọ na-akpọ na fon 2-4 oke mụ na ibe m nọ na-akpa nkata ebe a na-aba na ara m adọla abụ onye mmanya onye be m nwere kpọdo ebe ugboro ịnọ
ọyịtọ Ikenna kere ebe na sara na ebe a with friends okay kemgbe na atakwa saa ma nta highest 1 hour time ma bata ọnọ tazi ọkpọkwa m ọzọ ọ bụrụ na onwe onye ntụsa ebe m nọ onye monitor m nsị a mụ na-ahụ na ebe a kịta nwunye ga-akpọgbo na fon uche nwe ife o ji ga-eme nsị ịnọgo ebe a 2 hours na nwunye ga-akpọgbo na fon jụọ kedu ebe ị nọ kedu ife ị na-eme kemgbe na-abata uche means nwunye gafe afọ n'anya gị na-ama achịkọ ọfụma that means eziokwu akọwa eziokwu nwaanyị fọgị n'anya ọfụma ọ kwesịrị na-adị concern ịma ebe ị nọ very very well 2-4 ịghọtago 2-4 ebe na-eme ya 2-4 and the more mehe ya oge m kpọọ ndụ bata kpọọ asị na ịkpọ ha na fonu ọsụ nọsụ ọgba m nkịtị ada na eme firu gwa ya oji wekpọ na fonu ebe ka esi nọ pụọ ụzọ kpọọ na fonu na-asị na onye akpọrọ na fonu gị na-emekwazi ibido na-agbagharị ibido na-echekasị onwe gị what is going on because ife a ọ bụghị normal thing ya ọ na-eme ka ọ bụ ịghọtago ị na ụlọ ị chọrọ ihu ya mara si ya wife baby na ọkpọ na fonu ka ebe mezi nke ọ na-awụ ụmụazị ahụ ma ọ dị so busy na ọ na-eme ife nke na-eme ife esi obi gị si oke n'obi gị because ọkpọrọ na fonu ọ dị abnormal nwoke ọbụla mma ekwe nwoke bụla na-apụ n'ilo na-anụ nwunye efe ya n'anya ọfụma ọ pụọ n'ilo na 3 hours 4 hours nwunye akpọ ha na fonu dehe meseji baby where are you when are you coming back gị na onye nwunye gafọ n'anya ọ bụ okwuru ya nwunye fonu anya ọ na-echeki on you always mara what is happening ụmụ mgbe ama gbasara by 3 nabata nwunye ebe 3:34 or 4 o'clock ụmụaka nọ n'ilo enwe trafik a nọ n'ilo ọkụcha ebe 4:15 4:20 nwunye kpọba na fonu ebe ị nọzi ịsara na trafik ọsị oke ọkọmara ebe m nọ ọkọmara ebe nọ bụrụ na control ọkọmara maybe something happened to you ụna abata ọrụ maybe something as accident or something happen ka ọ mara onye abụ nwaanyị care for the person nwaanyị do interested n'ebe onye afọ nọ etu o si edo so o wee bụrụ ya nna chimi krimi họgini krimi adị very happy na digo kama amakarị digo na mmadụ amakarị ndị digo apụta digo pụta na digo bụ handsome boy amakarị nya ahụ thank you so much thank you so much thank you so much Aaron gam out of battery him adigas in a hurry no problem sir Precious, okay, I just have 5%. Okay, no problem. Lejianya Precious, titru anyo on one. Thank you so much. You like the working marriage, good marriage, on and to I know. Even with the then ekwu nsị ka ndị anụ ọbụla mgbe niile at least ọ na-adị ha ka nwoke maybe nwaanyị dị happy ọ dịzị nnọọ ka nwoke na-ata afụ mba 2 people can be happy in a marriage eziokwu 2 people can be happy anọghọ m na nke ọ dị possible onye chiri ikpu isi na transformer ya kpọọ ọ dị possible anaghị m atụrụ gị asị ịbụ sef nwoke ahụ ga na-asị biko bọpụla na etiri m ekwupụtara m na ya laikiri ya because chukwumeyi ọkwa ị na-anụ mgbe nna sị ana m efe di m efe ịma ihe mere nji ekwu ya o nwere ihe wudat na nwoke nyere gị opportunity Chineke m nyere m aka onwe ihe ga-eme m ka m mistreat nwoke n'ụwa eziokwu nkwunite everyday ihe na-asị kiri ihe m ga-eme ka obi dị nwoke a mma everyday and thank God gị bịa wụrụkwanụ nwaanyị na-eme appreciate enwekwara ụmụ nwoke anyị na-emekwere nwunye ha ka beti nwunye ha imepe ọnụ ma appreciate awụrụ problem ọwụkwa onye ọbụla ịghọtago so ọ dị mma nwaanyị ọbụla na-eme di ya appreciate anyị etogo di ọ dịghị izi so Precious jide ka iji gị nwa na-apụta na-eme di gị appreciate enwere ụmụnne anyị n'uhie a di ha na-emere nte emere ime but they cannot appreciate ịpụta mepe ọnụ na-eme appreciate na-afịa ha ahụ so jide ka iji nwanne No, in fact, ị ga-amalị na anụ ha m ya ozugbo nsị I like me mgbe ị na-abịa na-emeti gị di m jikọ wee tigbuo m nwunye m jikọ na sometimes ka anyị pụtakwa n'otu ọnụ ka anyị nụ na nwoke na nwaanyị dị mma ịbụ mgbe ụka ọnụ na-ekwu okwu adị m surprise because me na ụka ọnụ a challenge go ihe na my platform ụka na sị m if a woman is happy the man is suffering nsị ya mba a man and a woman can be happy. Both of them can be happy. It's not necessary that that is, ofonye na eba komba. And when the family see that now, ofonye na gidia.
You understand? Onye nkoza na-ebe akwa. Nwekwe ọzọ wụ that na nwaanyị na-anagide nwoke na-ebe akwa ma nwoke na-achọchị nwaanyị na-ebe. But at the same time, enwere marriages wụ na nwaanyị na-amụ amụ, nwoke na-amụ amụ, ụmụaka dị happy. These families, in fact, ihe megodi, he jiri maka the sweetness of the past, jiri cover up. And when he perfect marriages, man, when marriages in the for this marriage, because you okay, one, get married to a good woman, get married to a good man. Nagidere digi, you know, moya muda adna in a rush. Ka inwete a perfect person. That first 5 good years, jiri amuto unu. In the end, ungana go hallelujah. Na because unu forever na ekwako nwoke na nwaanyị dị in love because unu tag am ebe na like you know because one obi na atọ eziokwu nne. Tinyere nne ekwekwana ka ihe napụ gị. That is na-renew ya. Don't change. Don't change. Ụmụ nwoke ha dịkwa dị ka nwa. Ihe ahụ ma na ha na-eri nye ya. Do you understand? So that yes, don't change. Don't allow friends because friends Biko, okay, photo ha getting up sinoro, getting up continue. Don't allow friends. Yes, please don't allow friends to come in between two of you. Don't allow your parents, siblings to come in between. Don't allow social media to come in between two of you. Everybody know. Let your husband be a major priority. Ne febe digi. Anna, thank you. Thank you so much. Thank you so much.